haba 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 abamulu egwu eme wetego mba anyị na-egbugbu wetego mba anyị na-egbugbu agbafuru n'ụzọ ya mege ihe ndị Igbo mụrụ mmadụ nọdụ bi ya ọnọdụ n'ibe onye ọzọ agbalị m ndị pasịtọ arọkali ya ike si bọbaka na bọba ya ndị dibịa egwu nwa ya n'ụlọ ọzọ egwu nwa ya n'ụlọ ọzọ ibe nji gwule na nnanya ozi emene nsogbu ekwukwuru na mbụ na onye abọ na-alụ n'onweli ndị na-abụ ya onye isi na-awa n'onweli ndị ọ dị bebe onye arụ na-ebu mgbu n'onweli dịbịa ọbụ na-abụ ya ma tọọchị ego emebisiwa ọgụ dibịa na-agwazi nta agwa imoloko dibịa na-agwazi nta agwa imo onye nọkọta biya olugata olu oyibo ochobe ego ochobe uto owe mebe dibịa ụfọdụ uche n'ibute nakwuo n'ime ụka wee kaba ụka ụmụnne m ọgbazikwanụwa ka anyị na-eme ibe ndị ajọ mmadụ onye pụta ụtụtụ ọ ga-ejebe ọrụ ojebebe dibịa butere ike ịlụzi ya bịa ma dibịa mara ya ma ọ bụkarị ya ọgwụ obụla ọbara ọra sotiwe nke daba na biya bute 1 million bute 5 million bute 10 million ka m gbuole gị mmadụ ya wee ibe mebisi ya arụbala eze ma nweke onye njedebe ya chemụ na mgbe gboo ka esikwu na-enweli dibịa na-azọ azọ patụ dibịa na-azọ azọ ya zuru ozi mmadụ na-apụ na Naịjirịa niile imilikiti dibịa oge akpọrọ gaba bịa mọna ka afụziri n'ime be ike agwụwo ụbọchị agwọsịsị ọgwọ na-elerozi maka gịnị dibịa eji ọvọ kozọbụrụ ibi na-eme ọdịkwa gị n'aka ibe na-eme si n'akala aka weze nweke ego anyị na-eti mara anya arụ apụta m ude nna m na-egwu na dibịa ude nne m na-egwu ya na akwụrụ ma abalị egwu ka m gwa unu wabụrụ okwu iwu bụ na onye mmamụ ya meli dibịa ga-emelili dibịa ma ọ bụrụ okwu iwu bụ na onye nne ya bụ pasịtọ ga-abụlili pasịtọ kedu na ebe anyị na-eje kedu na ibe anyị na-eme gọọmenti Naịjirịa etinye n'anya na dibịa waya kalizila akali waya dị n'iche n'iche ndị na-alụ ọgụ karịa everywhere ndị
dibịa kalifuwe hospital ndị dọkịta oyibo kalifuwe ike gwụ okwe n'ụbọchị ma bụrụ ndị na-agwọ ọya dịili ga-agwọlagwa elu rịtọ ụmụnne m anụmụbulu mbosi bulubo ije ebe dibịa ilusi ebe dibịa nenesieli gị ibe ọbụla ọgwụ ka dibịa ga-agwọlụ dibịa ba n'ọbịa wetaba ọkpasị ya ma nwa dibịa gwọlụ gị otu gị ọgbọ gị ibi nwere gbasali ya n'ọgwụ ma ọ gụlebili ya nọta azụ igbele robinago igbe mgbe nnekwu nke nwe dibịa na-ekwuru ọgwụ ego n'ọbụ ka ọzọ ndụ ya na-achị ya so n'elu ọzọ ndụ chukwu wetalie n'elu ogwe na oke osisi gbuoli m mmadụ onye nwe pụọ m n'anya ka dibịa ji nazịa n'iyi dibịa enwere osisi wee jide aba ndị na-emezigbo dibịa wee mebi isi ya ewuwa ibe nke igwube o nwere obu mbọsi m na-eje Enugu buga ndị polisi dịbụ n'ezi na mma mmadụ ọla na-etinye ibe onye ọgwụ nọdụ na wee jụwa ajụjụ kedu onye nwa mere polisi na-etiri ya ibe onye na-eti ibe igo mmadụ karịa onye na-eti ibe weso ọnụ wee kwuwe ihe jere Anambra steeti jee bute ọgwụ ya ga-eji wee bụ nwanne ya kedu ibe nwanne gị mee na nya na ya na-aza ewe na m agwa ụwa na ibe mara m ebe polisi kwụsịrị onye moto sachiri moto o ji nweta wee nweta ọgwụ n'ime ya asị nwoke butuo ọgwụ nwoke jụrụ ajụ polisi weliwe wee tiri ya ibe na abụgo ebe ibe dị imebi isi ya wee jụwa ọ bụ mmụọ gwọrọ ọgwụ wa ọ bụ mmadụ gwọrọ ọgwụ wa ọgwụ ịgwọrọ ugwu nye mmadụ ka o wee gbue nwanne ya ikwụsịzi ihe mmadụ niile n'enu ọsọsọ gị ga-ebi maka ego oyibo maka 100 days maka 4 days maka miliọnụ ewe na m agwa ụwa nwekelipa mara m o nwere ọtụtụ ọgwụ nwe kadama chukwu na-akwụ ụgwọ ọrụ omume onye ziri ibe onye metara na ndụ anyị nọ n'ime ka onye ga-abụ n'ọnwụ ya o chukwu na-efe ikpe dịka ụgbọelu onye si dị n'elu mma emesịa gị ka m kwụwa gị ị ga-abụrụ ụzọ n'elu wee na onye amosu ajụjụ ibu mebiri na biya na nke o meri n'ezi kedu nke ka mma unu na nnukwu ibe ọtụtụ dibịa tata mkpụrụ echisili na-echi weli n'ibe wee mụta ibe ndị mere ajọ dibịa anụmụbụlụ mbosi bulugo tata ụfọdụ na mmụba mụtara nwa ụmụ nwanyị ụfọdụ na ndị nwoke ba mụta ụfọdụ ahụ sisiriwo ụfọdụ na-eje
jere eje eziokwu ụfọdụ na-anara chukwu enweghị ajụjụ ma isodibe na-agwọrụ ndị mmadụ ọgwụ ka e wee jegbue mmadụ nwa dibịa na-agwọ otu ikọbali ndụ gị n'elu ajụjụ ka ntụrụ unu ekwuzie m na-ekwe advice no because okwu gwara ndị bụ alụsị dịka m gwara ndị pastọ ndị dibịa tụgharịa n'uche ibe nwa karịa onye ibulu ọbụla ya tere onye nwadiala ọbụna na-anara isi wabụ ụfọdụ wanwụsi ọgwụ isi aga anara ana maka gịnị ọ bụ dibịa debeli n'ezi ọ bụ onye ọzọ ka o wee gbuo nwanne ya isi na-aja karịa ọ bụrụ ozu ụwa ka anyị na-eme ibe nne m nwa na m agwa ewe amara m ude nwa agwụwa ude nwa gala ire wee jụwa onye bụrụ na nwanne ya wepụ n'odogwu unu n'anya ibe anyị bụ igbo mela nwaanyị ọ na-ejezikwa ka ọ rọrọ gị ibe awụsa mela anyị igbo mụrụ m onye ọbụla atụghali ya uche ịlụsi ya na awụsa onye na-aga n'iru onye ọbụla akwụli ya n'azụ ma ịbata igbo onye na-aga n'iru ejegwabala ajọ ọgwụ ejegwabali ya ajọ ọgwụ ka ọ nwụrụ ka ọ dagharịa azụ ndị amoosu eburu bịa kedu ebe anyị ga-aya kedu na ibe anyị na-emezi ibe ọgbazikwa ibu na anya chukwu nyala anyị chukwu gwara anyị bụ nwanne gị n'anya gị si bụ onwe gị ịhụnanya na egwu họbịa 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 derela egwu n'ana m ahụ egwu nwe ka mụ jagwa ekene wee nwere ibe anyị na-alụlibe ana m eje ọjọ gị izu anọ ọcha na nke ya anyị shif high shif honorable ọzọ nna nyelugo wenu ofotoko izu anọ ọcha bịa bịa gbalị igbo omelora nke izu anọ ọcha nwadibịa ọgwọ nke bụrụ n'anya ị na-agwazikwa ọbala ọra ọzọ igbo ndụ dike egwu na-akpọ gị bịa bịa gba igbo ọdụ nwanne onye na-alụ n'ụwa nwanya ga-achọ onye ga-edu onye ọzọ nna ilugo wee n'obodo gị izu ahụ ọcha egwukwu ekene egwu anyị oje mbe enwe ilo ọba egwu anyị ejebe ụmụ ojii bilibo okoli na nke oyi anyị Hashim Dr. Sunday Nwangansi onye ụmụ ojii kwuru boko ibe sivike wele ọsọ wele ije jebe ụmụ ojii uwe ose nwa dibịa na-agwọ nri ọya niile dibịa na-agwọ ọya ya omepụla onyo na-atụwu ogbuebunu ndị kwuru boko nwa dibịa ị na-esuzikwa ji ogbuebunu VIP onye mama na-emere obodo Ghana ana m ekwukwani si ka onye na-eme mali ya arụ
iso na dibịa na-agwọ agwọ iso dibịa na-azọ azọ isoro na ndị na-ebu mmadụ onye ka nji wee kwuwe onye ibe na-abịa arụ ya chọrọ ka ijebe ọba ekwulu m na mbọsi m ga-elute nke gị mbọsi m ga-elute nke gị n'ijebu na-eme ọgụ na m ga-akwụlile wee na ogwe buru VIP anụ nwere oge igwe na-agbala ọsọ egwu dibịa na-enyere egwu aka ma egwu na-egwulu dibịa ya bụ ka onye na-emenye ji isi ya ike mụ bụ nwa egwu ngozi omena nsụgbọ ọma mbara arụbala eze ama okwu na-ekwe ga ekene ibe onye meli oke ji malụ egwu egwu anyị oje mbe nwilo egwu anyị eje ndị egwu anyị eje ndị onye ka anyị jije wepụ maka oyi anyị shi chukwu ka nweke nwa ọzọ anyanwụ na n'ibo onye ka ọdụ jije ndị ọchụbala enyi nwanụ na india nke igbo niile anụ nwere bụ igbo na-agbala ọsọ nwa m bịa ọba igbo ọdụ nweze mene nsugbe na-akpọdụ n'ebe ka isi emene n'ụwa ochukwu ga-agwụ ụgwọ ọ gị na-emeli ndị mmadụ na india na mba Fusho Airline Club International kedị n'ime Nigeria baghị obu memba egwu anyị oje mbe egwu anyị ejebe Cameroon na Bamusa oje ekene ndị ndị na-edozi obodo ndị na-eme obodo mma mmadụ bụ na-abịa zụrụ azụ n'enu mmadụ bụ na-abịa zụrụ n'azụ kedu onye anyị ji jebe haba ọ bụ ezigbo nwanne m igwe okeke nwa onye iru ushi n'ime nteja bụ okpukpe haba onye ka na-akpọ manjeriko onye ka na-etukwa igwe kashi na bọọdụ ihe bịa gba igbe ọdụ shaman general NDU na Bamusa onye ncheja bụ okpukpe ibi mere erike ezigbo mmadụ na-akwụrụ ọgwụ ọnụ ike dị na waja ewe na m akpọ gị haba asịlị gị na-achọ n'ọchịchị gị dị anyị mma agwalị m unu na shamanụ n'obi shamon onye nyere ego kọrọ ọrụ obodo ọlụ nye dịka ọlụbakwani ome nke bụrụ n'anya nwanne m ihe egwu na-akpọ gị shaman managing director Simocap West African Limited Simocap Automobile wengi ka ọdụ na-akpọ ivomi na-emeli ndị mma na Bamusa Cameroon ndị zụrụ azụ erike eziokwu a na-akpụrụ ya ọnụ eze chi ya ma ọcha obodo na ezigbo nwanne m maka obi ya ewe o si m kenekwuwe dozi akụ ya ogelimala ibu ya lọt osodi eme nwa nkwụ ọdụkọ na mmanụ nwa ntị
nwaanyị ome ka di ya nọ ma akpọgị n'eme ka isi eme agwa bụ mma nwaanyị n'enu n'ebe oyi anyị igwe okeke igwe kashi na bọọlụ osibu kenekwueli ya ndị ya na ya na-achọ ọchịchị na bamusi Cameroon ya ndị na-edozi obodo edozi Chief Leo nwanne m nwa ozi ya Secretary General ya na-edela anyị akwụkwọ haba ife onye na-eme ka ibi ya na-eme ovu obi ka abaji wee bili ovu obi ka abaji aka ya omozi ya onye ike nga aga-eme egwu dị mma na jụ ya egwugwu kenele gị ibi ya haba ozi m kenekwuwe Financial Secretary General ezigbo mmadụ Tochukwu Nnebot enyi na-abụ okwuwe onye ntaja abụ ibe ya ebubu kenelu unu onye na-achọ ọchịchị a na-ewori iwo ọba ozi m kenekwuwe ebu Treasurer Chief Innocent wiwu nọ PLC ebu Treasurer ewe na-egwu kenele gị ezigbo nwanne mmadụ obi ya oke osime ewe ewuwe egwu habịa odezulu egwu anyị ejegbu ugbo onye ka anyị tuje ọ bụ maka ọyị anyị Chief nwa m nwannachi Ifeanyi Chukwu nwa m ọbụla isi zụlọ ọrụ o meziri okwu mbọsi nwa m n'ugbo haba CEO RN nationwide dị ya ọbụla isi zụlọ mbọsi kpọbelu nọ na anyị jelie pụla ebulu wee na ọbụlisi ike nga dịka ovu na-ele ebulu bịa egwu jele ewe na m agwa ụwa na ikpe mara m ehewe egwu ejechi haba na nke oyi anyị high chief onye dịka chi nwanne edozie onye chi egwu na-akpọ gị haba eze Ogbuefi one nwata chi na-awala ji nwanne ọbachi nwa m wee egwu elota gị ya onye isukwe na ji ihe ga-agba igbo Chairman Managing Director Nnedozie Nigeria Limited ọkaka Nnedozie Table Water onye ka anyị na-akpọ aka na-eme mmiri dị mma na ji Nnedozie Rent Service Nigeria Limited ọkaka Nnedozie Building Material okwu na-emebe road ụlọ mbe onye ka o ji kalisi ya Nnedozie Textiles obe eji achụ ụlọ mma Nnedozie Group of Company na Balogu Lagos ebe bụ ka o nwere isi ọnọdụ